dị mma ya dị esi ekwe nne na ụdara amụrụ ma mụ ụnana n'olu mmanwụ fada bụrụ fada onye Igbo na amụrụ ya mụ ọma bụrụ onye Igbo bụzie ya ike amụrụ fada ma ọbọle omenala Igbo ya dị kwelu ise n'ebe na anya ọzọ mụrụ ike na maka amụrụ ibi ọkwa nnene ibe ma m na-eme ọ dịkwara ụlọ maka njụa ọ bụrụ na ọ dịghị ma kwelu ise ụnụ abụghị ihe anyị na-ekwu okwu na omenala Igbo ya dị ekelelu Chineke onye nyere m osisi kpọrọ nkụ na-ekwu okwu ndị ekwu ya okwu o ji abụ nkwu okwu onye Igbo egere ntị o ji eme olu ọ na-elu otu ọ na-achọ ire na-ejide nkuru gburugburu ọgbọ nkuru nga nga akụrụmaja agụ a na-agba ụmụ mmọnwụ chiri fada eji ebuchie fada maka na obodo niile mechaa mmọnwụ na nka na-ebu ya n'isi obodo mmeje dị mgbe n'ụkwụ okwu mmegbu dị mgbe n'ọnụ ihe bụ n'uche na ọ dị m n'obu mmọnwụ njeleke nje nsi na nke adagide bịa n'ọdụ na ndị ukwu elu e nwere ofu enyi m nwoke fada apọstụl ọ bụ onye ndị ukwu elu ọ na-akụ oge na-akụsi ya ike ọ na-egbu ọja ebusi ya ike ọ bụrụ na ọgbọ ọ dịka nwanne na nwanne elu na ala ihe obodobo ihe obodobo ọkwadunu nne igwe mmemme o nwere ihe nji ekwuru ewe okwu e nwere ndị ya ha gbawa nkwụ nwaanyị ọchọ mọt ọchọ fanta ka m gwakwa ụlọ okwue mgbe a na-agba nkwụ nwaanyị a na-achọ nkwụ elu eweta nkwụ elu ọhụ elu ana nwata nwaanyị igubiri ihe ọ chọrọ dị ọkwọ nne ọ chọta dị ofe ihe na ọṅụọ na-agụọ ewelu na iko ejekwuru nna mụrụ nwa asị agọba ọgwọ ọsọ ọmụmụ nwoke ọmụmụ nwaanyị ọkwọ nne tata na n'oge nchegharị emego anyị ibe onye debe nkwụ nwaanyị ovuru waịn onye debe nkwụ nwaanyị ovuru mọt ovuru mineral ovuru mkpana nke iwenye ike bọtụlụ expiry date ọkwa ọ dị n'ike bọtụlụ dị n'ọbịa ka jụọ ọ bụrụ na bọtụlụ ma expire nwaanyị ọka ya na ụkwa be dị ihe